ihụra mgbe ọ nụrụ opi ike ọ ga-ebilite, ọ ga-ebili na-enweghị ụra ọbụla. Onye kwere ekwe anwụghị anwụ, onye kwere ekwe anwụghị anwụ. Mgbe ọ nụrụ opi ike ọ ga-ebilite, ọ ga-ebili na-enweghị ure. Onye kwere ekwe anwụghị anwụ. Maọbụabịrị nwụọ mụrịara nwụọ, doro anya na onye kwere nwere olileanya eluigwe. Jizọs Kraịst n'ime mbịa olileanya, olileanya mbilite n'ọnwụ na ebube. Anya mmiri ọnwa abụghị ọgwụgwụ, mkpụrụ aka na-ereghị ure adịghị epulite. Ọnwụ bụ ihe omimi, onye kere ndụ ya kere ọnwụ. Onye si n'ọbụ ya karịrị ọnwụ, ọ bụ na onye tara amoosu ọ ga-anwụrịrị. O nyere ọnwa adịghị n'ụwa n'ụwa, ma onye kwere ekwe nwere olileanya. Agbabiri nwụọ, rịara nwụọ, doro anya na onye kwere nwere olileanya ebighị ebi. Igwe niile gaje n'ụzọ, doro anya mana onye kwere nwere olileanya ebighị ebi. Jizọs Kraịst n'ime mbịa bụ olileanya, olileanya mbilite n'ọnwụ na ebube.
Praise the Lord. Praise the Lord. Our Lord is good all the time. I am very better, not better. The lady colon will have educated con web to go on at the office. Belleconi did not order you about one. So you're not in the mood of prayer. Precious name of our Lord Jesus. Send down your power. Send down your Holy Ghost. We say amen. Send down your power. We praise you, Lord. Send down your Holy Ghost. We say amen. Abakuterengi Chineke. Abakuterengi onyewe. Ọdịghị ọzọ mụ nwere. Ochi mụ atụfula mụ. Agbakwutere gị Jehova. Agbakwutere gị onyenwe. Ọdịghị chi ọzọ mụ nwere. Ochi mụ onye nwanyị Chineke naanị gị bụ chi site n'ebighị ebi ruo n'ebighị ebi ka ebere gị na-adị ndị na-atụ egwu anyị niile bụ mmadụ emeghe egwu megide gị bụ nna mana anyị na ya amara gị Chineke ya ga-afụcha ọbara ka ọbara n'elu Mount Calvary Chineke anyị wụ ụmụ ya enwe nzọpụta iwụfụchala ọbara a sị it is finished onye nwanyị onye ọhụrụ nakwenye na gị ya enwe nzọpụta anyị wee nọlụ nwanne anyị nwaanyị ahụ gbagwo mba oke nwere ike nna dị nsọ iso nsogbu anyị wee na-ayọ obiko nna agbarapụrụ ya na-ata mkpụrụ obi ya onwe ezumike ebebe na ha ka that blood set our foot anyị wee na-ayọ anyị hụ ndị dị ndụ n'ụbọchị taa nna dị nsọ nyere anyị aka biko nna oge nke anyị ka anyị nwa na oto gị so na ha wee na-ayọkwa na ndị okpuru obi ọ rapụ Chineke kasị onye ukwu obi kasị onye ntị obi ma na anyị nche na-eje ebe ahụ n'oge ruo Chineke biko anyị na-ayọ ka mkpụrụ obi niile kwenu gara ka mkpụrụ obi ezuru ike na surely goodness and mercy shall follow us all the days of our life and we shall dwell in the house of the Lord forever and ever. Better is not good enough, the best is yet to come. We will live to see the best in the mighty name of Jesus. Amen.
Ana m eche Onyenwe anyị, mkpụrụ obi m na-atụ anya ya, echekwubere m n'okwu ya. Onyenwe anyị, mkpụrụ obi m na-atụ anya osebụrụ ụwa karịa otu ndị nche abalị si atụ anya ụtụtụ. Onyenwe anyị, o Israel, chere osebụrụ ụwa, n'ihi na n'aka ya ka ebere dị ọkụ dị. Ọ bụ ya ga-agbapụta Israel na mmehie ha niile. Nụrụ ekpere anyị ma mekwara nwaodibo gị Elizabeth Odigwe ebere, onye si n'ụwa kpọrọ, nabata ya n'otu ndị dị nsọ n'alaeze gị, ebe bụso ihe udo. Nna, onye ntasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere dị ọkụ dị gị n'aka. Ị na-eme ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tasie ndị nke gị nọ n'uru obi, ma nyekwara anyị aka n'ụzọ nke ndụ, ka anyị wee nwere nchekwube jee zute Kristi nwa gị, onye dị ndụ na-achị ebe. Nna anyị n'eluigwe, ekene gị Maria, otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụ obi Elizabeth Odigwe na mkpụrụ obi Nnekwe gara aga nye ezumike ebebe bụ Onyenwe anyị, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Kịta a ga-etinye akpati n'ime moto ka anyị jebe ụmụka. Just kuleba yo.
Using your white shot. I think we should just stand here. Yeah, so we can capture everything happening there.
Vivi Naya
okekọ na ndụ anyị njọ ya bụ na agaghị na-achọ enyemasa aja na-egbochapụ njọ nke ụwa aja nke Jesu Kristi ji aga wee chụọ nke nna na-anabata na-achụ anyị isi mama anyị bụ onye mere baptizim site n'ọnwụ nke Kristi o ketere oke na ndụ nke Kristi ya bụ na olileanya anyị n'oge ketara oke na mbilite n'ọnwụ nke Kristi. In fact, n'ime oge anụ anyị na-eme mgbe mbilite n'ọnwụ nke Kristi bụ the best time to die. Eziokwu maka ihe niile nọ n'eluigwe bụ about resurrection. And a na-azọ ọnụ ụzọ everything resurrection. So the power of the risen Jesus is still active in that extent. Now, onye ọ gara n'eluigwe. Ọ bụrụ na ị na-anya for a while now, people sign on their book in that period. So now, I na-ekele Chukwu na-arịọ ya bụrụ na nwere oke pụrụ ahụ site na aja ahụ anyị na-achụ ka ọ napụta mkpa anyị n'eluigwe. Ihe ezumike mere onye nwe ndụ ka mkpụrụ obi ezumike na ndụ gbaa. Nke ịtọ bụ ihe nṅomi si n'aka mama anyị ahụ maka na mgbe ọbụla adị ekwu maka onye otu Kristi ndụ onye otu Kristi bụ ndụ witness ịgba akaebe ịgba onye nọ m aka n'aka and nje ebe a na-eji ụzọ agbada aka ka kwụwa ka ọ pụta nwee nke kwue ka o wenyere anyị aka na ndụ ọsọ nke okwukwe anyị na-akpa maka na mgbe ụfọdụ sọsọ anyị na-akpọ the negative things mana nke ezigbo ihe mere ndị CNN anaghị ekwue ndị channels anaghị ekwue Arise News anaghị ekwue mgbe ụfọdụ anyị maka nwaanyị ọdụ nso anaghị apịa o wee bụrụ ịgba akaebe n'ebe obe nke Kristi nọ Chukwu Jesu Kristi kwụsị na enweghị imegide mebie ndụ without obe nke Kristi na ndụ gị ụdị dị iche iche ọ na-abịa mana mgbe ụfọdụ anyị anaghị pay attention for that reason that opportunity anyị ga-eji wee nwee grace anyị ga-eji wee mee ka adụm anyị na Chukwu gbawanye anyị emisie ya na ndị mama anyị a n'ịma na ihe ndị anụwa na ihe na-ewu n'ụwa akacha m ihe na ọnọdụ si na akachago yes ụbụ onye nwe obere ọsị mba akacha m ọtụrụ abịa ọgbafere ụlọ onye n'isi nyere ọ aka ere ma ọ maka na ọsụsụ onye kwenye na Kristi onye bịa ogologo Kristi wee n'isi nyere ọmanya anụwa na anyị nwa na mgbe oyi some years ọ na-apụta mụta apụta ụgwọ ya just a practical example Christmas ka na-agọ na agọ no matter ihe dọkịta kwere ya it is a cross n'ihi abịaghị ịpụtapụ ọsịba nkere ndị agbata obi gbagharịa aka ndị ọzọ and I remember na mbọsa anyị na-enye n'oge Christmas na the last time for her she was very cheerful of that anyị na-anọ akata nwa bụ were mmadụ were aka ya maka ama njaka gosi na ọdụ ọkụ ya ọdụ ọdụ strong she understood the mystery of the cross to resurrection to greatness maka ọmụ chaplain niile ya nka ya dọkịta niile ya na ọgwụ aka ya ọjọọ na ọya ha pụtara ọ pụtara na ya na ọkpacha aka na akaebe chakwara kwa na ndụ nke gị ụgwa cross na-ebu down but the thing the consciousness of the fact that that cross is there immediately but only when anya you key into it o tell us something that okay or we not going to see ndị ọzọ that na mmadụ iri mụ na phone first you ever put as a cross mana so mana na the fact that you are limited like in our own case n'ịpụta that na ahụ ụkwụ onye ya so ahụ ụkwụ ọma
onye siri n'ụwa kpọrọ ka ọ bịakwute gị ebe ịkọrọ ya na nwa gị oyiyi ọnwụ ya mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra were ebere kpọpụta ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke oge anyị na-arịọ ka imere anyị niile ebere anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ ya ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ụwa keta ebe ndụ ebighị ka anyị sorokwa ha na-eto gị na Jesu Kristi nwa gị.
ndị fada adịghị n'ọnụ na-ekele ndị sista n'ebe na-ekele ndị na-ekele katọlik na-ekele ndị kwaya na-ekelekwa ndị enyi anyị si ebe dị iche iche wee bịa ma ndị si Asaba ma ndị si Port Harcourt ma ndị si ebe niile dị iche iche ya na ya osisi obodo ukwu unu ju ebe a unu ga-ejiwe na ya ka unu ju ebe ha daalụ obodo dị Jesu ka mkpụrụ obi na-azụ ike na ndụ karịa anyị na-etinye mkpụrụ obi nke nwanne anyị bụ Elizabeth o nwere anyị anya na site na nchekwube anyị nwere n'oge eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke ijiri gọzie mgbe odibo gị na ndụ nke akwụrụ mgba ihe ọma ndị ahụ bụ ihe ịrịba ama ka anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi ya mere biko were ekpere gee ntị na arịrịọ ka anyị na-arịọ gị onye nwe anyị kpọgara mgbe odibo gị bụ Elizabeth ọnụ ụzọ nke Paradaịs nyekwara anyị aka ndị ka nọ n'ụwa a ka anyị jiri nkuzi nke okwukwe na-akasịrịta onwe anyị n'obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi otu ahụ ka anyị na nwanne anyị Elizabeth ga-esi nọrọ nọnyere gị oge niile site na Kristi onye nwe anyị. Elizabeth Pascal. Você dançou?
tẹ̀lé wáyé.
ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarọs, kasị anyị obi ma hichaa anyị anya mmiri, anyị arịọ gị Kristi. Ịkpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne anyị nwaanyị Elizabeth ọdịda ndụ ebighị ebi, anyị arịọ gị Kristi. I kwere onye ohi nke chigharị n'ụkwa iru na Paradaịs, nabata nwanne anyị Elizabeth ọdịgwe na aṅụrị nke eluigwe, anyị arịọ gị Kristi. Eji mmiri baptizim sachaa nwanne anyị Elizabeth ọdịgwe, werekwa mmanụ nsọ kwa anyị ume ka ịkpọbata ya n'otu ndị dị nsọ, anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ ga-ahụ gị eze gị, anyị arịọ gị Kristi. Anyị nọrụ n'ihi ọnwụ nwanne anyị Elizabeth ọdịgwe, ijiri okwukwe olileanya nke ndụ ebighị ebi kasị anyị obi, anyị arịọ gị Kristi. Biko onye na-eme mkpọtụ a, onye m dị iche na-ekwu okwu a, biko soro ka a na-arịọ ka ịmara odibo gị. Na nwanne anyị bụ Elizabeth nke mbụ odibo nwere ka ihe eme ihe bụ uche gị, ekwere ka ọ dabara n'ahụ ruru mmehie ya. Nke a bụ mbụ odibo gị dị n'ụwa a, ezi okwu na ihe soro ya ndị niile kwara ya. Ma ekele ekpere gị sikwa otu ahụ, jikọrọ ya na ndị mmụọ ozi n'ụwa ọzọ, anyị na ya nke a site na Kristi onye nwe anyị. Ihe ezumike na-ebi ebi onye nwe anyị. Ka o siri ike na ndokwa, ka mkpụrụ obi Elizabeth na mkpụrụ obi ndị niile kwere na gara aga. Ka ndị na-eru ụzọ, biko Chukwu, anyị na-arịọ ebe anyị na-agbarịrị maka ọnwụ nke nwa nna anyị bụ Elizabeth, anyị site mgbe niile, ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Biko nye anyị Kraịst anyị jikwara maka ụbọchị ikpeazụ ahụ, ndị na-ebi ndụ dị mma mgbe niile, na ọnwụ mberede, na ọnwụ mkpụrụ agbụrụ, ghara ikwu na anyị gama na anyị na-eche nche mgbe niile, na ọ ga-abụ mgbe ọbụla ị kwara anyị ka anyị nwee ike iso na-aṅụrị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Nke onye nwụrụ anwụ ka Maria nne nke Chukwu na-edikasịrị obi ebere, na-ekesi obi ndị na-eru uju, anyị n'aka nwa ya mkpụrụ obi nwodibo ya n'ụwa bụ Elizabeth onye nke si onye nke ha mkpọrọ ụwa nke a ka o site na ekpere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ nna obi ahụ ọ na-atụ anya n'eluigwe, kwere na ya ebighị ebi ebighị ebi. Chọba Ana
Hello? No, I know about you. I know. I'm going to go to about I know that. Ayo Tobia. Ai kena kue tobanya, kena kue omalicha khususnya. Know what time it is. Sunday sucks, and only for you all. Watching the sky, going for the best, expecting the worst. Are you going
That's Joseph's spot. He be able to look with any. He probably made to get them in na me police here naka. Again, nama one. Oh, okay, see ya. Okay, nama. Nama. So he got event with Joel and his crew. Even that event to my push you. I'm a game and organize there. Joseph. But even from Imo State, I don't know Nimo precisely. Kitchen influence. Oh no, here. The woman I be the husband. As you went. Don't worry, I'm coming. The microphone won't get to that place. Let me finish and I will go and then fight with her. Kitchen influence. Oh my word. No wonder the food was tasting familiar because it's only one hand that can make such a delicious egg rice. Kitchen influence all over, everywhere you go. If you don't see kitchen influence, you get one Allah. Here Joseph Pot, here kitchen influence. These two people, you don't play with them. And anytime I see their food, I make sure I relax and eat because I won't eat it. Oh my God. Today we have come to say goodbye to our mother. You can see all the mothers here are pregnant. And then how many months is your baby? Wow, your clothes decently. I love it when women appear decently and men appear alright. And men appearance. So all the mothers in the house, I clap my hands for you all. Even the ushers, just look at how decent they appear. Kitchen influence, am I right? Beautiful. Beautiful. Yeah, let's dance a little. That's
Ebe babara na-ezu anyị wepụta ego gị ituo mama gị obi na ndị amaka na-ebi ụtọ sikọdabụ afọ mụrụ chifu ahịa mma elu mama bụ ihe ka ọ na-ewere bụ ahịa mma babara na-ebu babara na-ebu ahịa mma ahịa mma ya seba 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 sebara seba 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 ọ na-aga mma kitchen influence Papa, chukwu gọzie gị ayamba ayamba. Osi mpesi imo, nwaanyị isi ele ihe n'aka, a na-abịa gị isi gị mma ọkụ biko, chee maka ndị mmadụ tapụ ya, ije baba, ije baba, ije baba, ije baba, ije baba, saba, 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 saba. Kitchen influence, number 1, Leshi, Nahaka, Leshi, 13th, ọ ga-adị egwu, seba, seba, seba. Cha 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 cha. Dime queremos. O sublime. Ego. Oh no. Yemeremo kadu nema. Neme. Nemurodo. Esi temae. Nebebe di mayo. Mami bo. Kedonye kebe kate. Ogadonye kebe kate. Oda ubia kambo ya. Ogadonye kebe kate. Ya odo. Apo muchi fibo. Esi tema. Kedonye kebe kama mae. Yesi. Nemurodo. Mami bo. Mami bo. Kolomani. Onye kebe kate. Moro malu. Onye ga-emere m ka nne mama. Onye ga-emere m ka nne. Nne mụrụ chief imo. Nne mụrụ oge mgba. Enwere nne wee kwe bọọlụ ya. Enwere mama wee kwe ọdịnala ime ọmị ya. Mana nye m na-ekwu okwu ya bụ nneọma welu. Onye m na-ekwu okwu ya bụ bigidigi mọmị igbo. Onye m na-ekwu okwu ya ga-egbezi n'ụlọ afọ mụrụ eze oyibo cheta mkpa ya ga-egbezi n'ụlọ ọmara obi iti ya afọ mụrụ chief imo oyibo cheta mkpa ya ihe na-egbezi bụ ya na ama seba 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 nne m nne m eze nne m nne mụrụ chief imo kedu onye ga-emere mbọ etu nne m si emere bụ kedu onye ga-echere bụ etu nne m si echere bụ ọkwa nne mụrụ odo mọmị kalụ mọmị chiọma nne mụrụ odo ife ọma mmiri ịgba nwere anya mụrụ chief imo Mama Bishop, Baba Chinwe, Mama Chika, kitchen influence, Nagaga, Madam Chinwe, Mama,
Fire.
ọgụ asị na ana ibu ogologo oge na ibu onye ọbụla hụrụ gị n'ụzọ ka ọ dị ologwu ịbụrụ onye na-ara papa bide onye isi ezinụlọ papa bụ odogwu onye isi arọpọ papa osisi ọma na-eche ndụ Eya, Sayama. Thank you, sir. Yes. Hey, Saliba. Badawano. Yes. Ondoro. Sir, IG Odigwe. He was short for the Opera Bataiba. The Johnny Johnny Huya, the Ali Rubicano. Hey. Alright, I'm not going to. Pata ibi zolande mane, nawe pata ibi ile sogi. IG ọmọ nìkan. Lọ́sùn àzùkàrí ẹ̀gálẹ̀ moto. Báwo ló dé kọ́ni Michael? Ọ̀dọ́ Michael ń kẹ́ta kí yẹ́rọ. Yẹ́rọ Michael náírà. Bíkọ́ chicken, ọ̀gáàlù. Because all the workshop, so we tell our every member because all my mind come back. Of course, we know most of the wine. So that I tell you, you don't do like that. The best you cook now, one or the other, and then I do. But I don't want to do that. To do like that, to make the customer, I just take and do workshop. I'm done. Osisi n'Isọbịa n'ụlọọgụ ya na ụmụnne ya ọbụla bata ife a. Osisi n'Isọbịa anyị si ụlọọgụ na ndị arụ ezigbo mmadụ. Osisi ọgaranya. Osisi zero. Onye bụ family wey na obere ndidi yo.
eso m eri ebede biko ọ dị m social club of Nigeria anyị bịa ka anyị kwuru ya ugbu maka na ọ bụ anyị na-asị ego ọbụla si ya ezigbo mmadụ ka ọ dị nwayọọ sie ike ma na-atụ elu na-eme ihe na-atụ ụbọchị nsi nwa mgbe nne ya nwere ọ batara eso anyị gasa okwu ya anyị si unu ndo dịkwa ndị ndo na ọ dapụtara anyị biko Yes, John Chukuma and family, all the way from Iluzo, Nino, all over the Nobo. Yes. Yes, and all the way from Agolo. I don't know. Demba.
Yes, after I was an ungodly from Nobi, and Udego, and so the Pakistan, after the fair, as I prefer the Nobi, no never. And I know the answer. Can you answer? I put a name to Chicago. Chief. Nobi, and answer. I don't know. We know money. I know what I DJ. Michael. Yes, where's the mic at? Where's the mic at? No problem. No, I know the government. Got into it. Everything is quite level high. That's it. Kalau dia tuan, makanya dia jadi nakal, lalu.
Number 9, gini kamu Basaba. Ada sunu no. Aina gini. Agajugo. Agajugo ijige udo ubura. Biko menu gaina patawanda zo biko nu. Agajugo. Chireke. Ndị nnọbịa na nsọ. Biko n'ebe ọchụrụ n'ebe a na be Ndubisi. Yes, anyị na-asụ. Anyị ji ihu Obinna Chukwu. Ọrọ ya. Mamunado. Obinna eze abụrụ gwa. Mamunado. Anyị kere ya ụlọ. Africa Christian. Bọ́lá ya. Eze ọkụ ya dị ahụ. Biko na dịba. Ya Michael. Eze ọkụ. Orometus. Ilaka. Ọnụnya. Sunshine. Sunshine, yeah. Thank you. Yes. Ana emego ka na-abụ, ana emego ka na-abụ. Ọ bago na aka.
Umadadalu. Apa gua ni agak ini semua ukuran. Kami dari mana turun kini bawa agak standing. Tapi kalau ni aja, tapi kau sini kami ni apa? Kau sini kami ni apa? DJ berapa? Wadai kalau ia di mana lah, kau betul apa? Yes. Ana magwande mmadụ uche na nwaanyị na ọnwa nwanne mma. Ị na-anụkwa mgbe ọ were ultimate. Ije nyale ozugbo. Ya nke adịgo oke. Like nwa okwu ana m atụ nwaanyị mma anụ adị m 20 years. Ana m atụ nwaanyị 18 years. Ọ bụ na nwunye m nwụọ n'abalị mgbe ọ na-atụ nwaanyị n'azụ ọlọ ya. Ije obodo enwe. Come on. Yes. Ibe na-eme easy. Agora mesmo, lá de na ilha, é uma grande maneira, não é? Digo, é de uma dali, agora tá boa. Como é? Mas é, mas do mama, pelo, mama de pelo. Eu fui a cara e não ia como nisso. Mas, eu dava, eu vou ganhar. Isso não é assim, eu não tá fazendo show. No money. I never happy steady. You don't say I happy. I want so. No, I don't. I want so. Tata. How I can say I love her. Mbodo. Oh, I can't have a put on a number. A room of Guna Gala woman. Yes. About you, I have one more like I got the this is the I don't like it since I mean. I got a better good night. Oh, you have the power to remember. Hey. Dalon. Guardiano logo. Dalon, no? Mas gada na tempo make esse, mas kana é mais de ko. Dalon. Okay, no mago. Kulo vile siji doji dama, ibu ada todo na mu. Yes. Ana se segu to bala taiwa kana zwaka. Ai wana so ni na ndigo. Ndo nyonyo bi ko no saka de una sa ko mo. Uno bani ruwa. Ada kalau fala kale. Ai na ka nono. Aba na nefu anye funa ndi na lo baba anye olu kanko. Asika. Na ko ono mama ni buko banguku. Apo ni ne ba na ni apo na pa na mi na wa bia. Ai wana so no ndo ku na tu kwa yin do. Ai na ka nono fu wa fu ai na so no. Ndị ọrụ ICO organizations Nigeria ọha abịa n'ebe ihe mere ọnụ anyị kọrọ anyị na-amụ so ihe nwete wee sị ka anyị bịa tinye n'aka n'obi ọnwa mmezi ọzọ biko kasị anyị ji obere ihe a wee na-asụ ncheta karịsịrị maka ọ bụ na nna anyị ukwu nna anyị na ụmụ ya ga-arụ ọfụma ife a na-eweta erila nne nke wee bịa mana ụdị ọka bukoro ụzọ taa gosiri si na ịfụnanya Chineke nọ n'etiti unu na nna anyị rụọ ọrụ wee na-asụ unu nnọọ wee na-eprogram gbanye asị unu ọzọ emeziri On a désolé que
Thank you.